Alaeze 0803 7724 Chukwuma Alaeze. Thank you, sir, for picking. Madam Wapike Temple bụ onye isi ndị afịa. Thank you very much. Madam, onye opikere bụ bịakwa oke afịa bịa. Mama Ada ọzọ, Mama Ada ji lọk bịa. Ngwa neze ya phone number adịrọ ya. Temple Ude onye isi ndị afịa ọnọsịla eze onye o wetara bụ Ọzọ Amụsị Ifeọma. Ọzọ Amụsị Ifeọma 0703 6603. Ọzọ Amụsị bịa mmecha ka ịtaba aṅara bịa. Saizi ka igwe mkpụrụ obi gị ka akwado ọcha maka iwe ezigbo mmadụ. Nnọọ. Biko kịta Honorable Sir Isaac Igwe ga-epikiri anyị ofu onye lọk ya na shine. Onye a is 50,000. Onye o wee bụ Chibuzo Chinedu 0803 565. Daalụ, thank you, sir. Onye nke ọzọ bụrụ Ugwu Alex Chinedu. Ugwu Alex Chinedu 0806 8525. Thank you very much, ma. Daalụ, God bless you. Afịa ọzọ bụ Oriọgwụ Market. Oriọgwụ Market. Mmadụ ịtọ. Ike ị ga-gọvanọ ga-abịa ka ipe ikere anyị. Former commissioner, all the industrious. Nze Uchechi 0813 9216. Daalụ sir. Thank you. Uchechi. Madam ngwa pikere anyị. Daalụ. Gburugburu YouTube. Nweze Chidimma. Nweze Chidimma 0816. God bless. Nweze. Daalụ. Onye ọzọ bụ Blessing Johnson. Blessing Johnson 0701 9. Blessing Johnson. Thank you, ma. Daalụ. Abụ m onye n'ike ma aga na nke ahụ. Biko, Ujodo youths, nye m 2 persons ga-epikiri anyị ebe enyi. Ujodo youths na-abịa, biko mere ọsịsọ. Ebe na women ebe a, oge a na-ekpe ekpere unu na-akụ nkwa, ngwa bịaba, no problem. Ujodo youths. Biko, anyị na-agwa ndị prayer warrior chi mmiri a ha bido kpere ekpere. Biko, onye wetara ofu afọ onye a bụ Ike n'ike Obi Clementina 0810 Onu Esther 0803 217. Onu Esther, daalụ. Madam, thank you. Onye nke ọzọ bụ Nnamani Nne dị nsọ. Nnamani Nne dị nsọ 0706 Ikpeama. Mrs. Ikpeama SPA Water Resources. Asị m anyị bụ ndị ụka adịghị eje maka mmiri ozuzo. Ọ ekpere ka anyị ji eme. Onye na-ekpekwa ekpere ajichikwa ike biko. Reverend, were ofu. Onye izizi. Onye izizi na Kenyatta Market Enugu. Ya. Ifeọma Emelube. Ifeọma Emelube nwere nọmba. Ifeọma kama na lọk ya shine go. Reverend daalụ, thank you. Mrs. Ikpeama daalụ. Mrs. Felicia Ikpeama. Friday Nwakọ. Friday Nwakọ. Friday Nwakọ. Ndị edere phone number. Thank you, ma. Thank you. Ujodo Oba Cooperative. Josephine Ezeokoria. Josephine Ezeokoria. Josephine Ezeokoria enwere nọmba. Phone number. Josephine daalụ. Akụgo Market. Thank you, sir. Water resources. If you are going to so. Honorable Commissioner for Water Resources in Enugu State. United Women and Men for Gburugburu. One person, please. One person. Keta, the head of service, will now pick one. For the Butcher Market, Nsukka. For Butcher Market. Very nice. Onye wetara kita bụ Ozioko Matthias, 0806 8296. Thank you, sir. Ozioko Matthias. Prof. Thank you. Professor will now pick one. Very professorial in picking. Onye wetara bụ Mr. Niago Okunano, 0806 712. Mr. Niago Okunano. Thank you. Afia ọzọ anyị na-eje bụ New Haven Market Complex. New Haven Market Complex. Madnab. Yes. Thank you. New Haven Shopping Complex. The SSG is here. New Haven Shopping Complex. Ekundayo Bola Rose. Ekundayo Bola Rose. 0703 79 Ekundayo Bola Rose. Njodo. Onye nke ọzọ bụ Joseph Nweke. Joseph Nweke 0809 220. Joseph Nweke. Ihe aka ma Eda aja anyị na-asị gị nnọọ. Mba. Ọsọ gị ka. Esmata onye o wetara bụ Nnamdi Festus, 0706 5 Nnamdi Festus. Thank you. Yes, next. Next person. Roman leader. Daalụ. Onye wetara bụ Esa Omeje. Nke wetara nke nwoke. Esa Omeje. Odere phone number ya. Daalụ. Thank you. Ike n'ike babes. Ọ gburugburu. Na mụ a nke member na ụmụ babe ike n'ike. But wetezi just one. Thank you. Ugwuoke Odo. Ugwuoke Odo. Ebe ọzọ anyị na-eje kịta bụ Kenyatta Timber Market Enugu Madnab. Kenyatta Timber Market. Aniodo Obinna Emmanuel. Aniodo Obinna Emmanuel. 0703 0703. Onye nke ọzọ Chenna Aniodo. Chenna Aniodo 0803 39 Chenna. For Gburugburu ga-enye anyị ofu onye. Ndị Gburugburu Youth Movement ga-enye anyị ofu onye. Okay. Okay, ofu ibe ga-ada anụ Igbo anyị na-asụ. Kerekwanụ ndị ahụ. Thank you. Ya bụ Theophilus Ugwu, thank you. Ọ ga-anara gị. Onye ọzọ bụ Kalista Ogbu. Kalista Ogbu, 0706 718. Thank you. Onye o wetara bụ Mama Tochukwu, 0706 3016. Thank you. To be taken to the resources. Hey! The Secretary to the State Government, Head at GOC Aja, MNI PhD, please come and do a double function for us. One, as an elder. Two, as a GOC, General Officer Commanding. Without soldiers. Welcome. Amen. The Secretary to the State Government will now pick one. And pick again. No, going to shine. Go. The Secretary actually now. Oh, when you already just one more. Pick patient Anna. Florence. Sorry. Anna. Florence Anna. Florence Anna. No, I find him money. No phone number. Oh, we got 50,000. Onye ọzọ bụ Mrs. Angela Oya Agadiegwu. Ọ bụrụ na ikwu. Angela Oya Agadiegwu. Daalụ. Joseph, thank you very much. 081 81. Thank you. Anyị na-anabata the MD, MTRAP, Honorable Bobby Tyne. Bobby Tyne ga-abịa pikere anyị. Jekwube onye isi ndị security ebe a, ndị neighborhood. Stakeholders. Oge One person. aka gosi ụlọ onye nwe. Ọ bụrụ na iji phone na-abụghị nke gị. One person from stakeholders. Ofu onye na ndị stakeholder abịa pikere anyị. Afọ ọkankụ onye na-epik bụ MD Entraco. Ọ na-abịa? Onye winere nke a bụ obere agụ 070 39. Obere agụ. Nụkwa sisa. Ụgbọ ha machaziri mma. Ụgbọ ndị Entraco dịzi chachara. But ị ga-agwa ha ka a na-ebu m ha fụ m ha bute m n'ụzọ. Ịnụgo? Onye ọzọ anyị nwetara bụ Ugochi Aja. Ọ dị ka MNI. Ugochi Aja 0812 6136. Ugochi Aja. Thank you. Come, But after this one. Come here. One person. Health matter, one person. Please, may the person come smartly. Chief Mrs. Vera Ezugu will now pick one for Cornmeal market. Cornmeal Market to Nsukka. One person a win go 50,000 from Governor of Enugu State. Emeka Mba, zero Mba Emeka. 0806 747. Once a teacher, always a teacher. Thank you. I will continue to teach. Thank you. Esmata Otego. Esmata, this one. Cecilia Okwanya, 0803 248. Thank you very much. Opi Market. Nsukka. Opi Market. Mmadụ. Anyị na-ayọ ọzọ Honorable Commissioner for Water Resources, COC General COC Ebugbe, PhD. PhD BARR. Water Resources, Oko Obuluzo, Yabaki P. Kelango, Kuzere Kese Operation. Ịma na ọ batara ndị Rangers ebido egwu. 2-0 ka Rangers mara away, ọ bụ eziokwu na ọ dị mma. Ehe. No, sorry. Agbo Teresa. Teresa Agbo. 0813. 0813. 51 Agbo Teresa. The next. Okay. Thank you. Ọkụ okporo ụzọ na-agwa anyị onye winde. Onye winde bụ Lovett Ezema. Lovett Ezema. Lovett Ezema. 070323. Thank you, sir. Thank you, sir. Ị na-akpọ Mr. Sonny Okafor, onye na-anọchite anya Commissioner for Gender. Thank you. Many people carry you for you. Ọrịa agụ market dị. Aga m anyọzi mmadụ na-abụọ. I know that Obinna Mbeke will like to join him, but we are calling him to come. Obinna Mbeke bịa, anyị si ka ịrụọrọ anyị ọrụ bịa, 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 bikere anyị. So that ị na-adịghị ezigbo mmadụ. One after Leader. Mbeke daalụ. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. The next market. The next market. Eke Ozi Market, Ogrute, Enugu. Ekozi Ogrute. Nwere ihe dị na ebe.